Ọhaneze na-ege anyị ntị ekele m unu. Onye birikwa ibe ya biri. Ọ dịghị n'aka, ọ dịghị m onwe m n'aka. Onye ọ dị n'aka bụ onye chi, ọ bụ ya mere o ji bụrụ chi okike. Ma na-asị gị, ọ pụtara ụtụtụ kelee na chi. N'ihi ọ bụghị ihe niile bara n'abalị pụtara n'ụtụtụ a. Gị bụ onye pụtara were anya gị gwiga n'ihe onyonyo gị. Ị ma na Chineke mere gị amara. Ọ bụ ya mere o ji bụrụ na ihe anyị nọ n'ego ya ugbu a bụ gịnị? Ihe a na-akpọ emume pụrụ iche maọbụ oge pụrụ iche. Oge amara. Chineke nyere ya amara. Matakwana ọka bụkwa n'isi mbido TV ebe a si ewetara ya bụ oge amara. Ọka bụkwa m onwe m bụ Kingsley Imo ụwa ọma Afrịka. Ị nwere ike gị si na m agbanweela, nke ahụ dị ire maka mgbanwe bụ ihe na-apụghị ime gịnị iwere ohere. A ga-enwerịrị mgbanwe. Onye na-adịghị agbanwe bụ naanị onye Chineke. Enwere ike ọ bụrụ na anyị gbanwere dị mma, enwere ike ọ bụrụkwana na anyị gbanwere dị ọjọọ, ma nke bụ eziokwu bụ nke anyị were bụ na anyị gbanwere megịnị dị mma. Maka anyị nwa bụ ndị isi mbido, anyị anaghị anọ n'ụsọtụ. Anyị bụ ndị mbụ, bụrụkwa ndị ga-eme gịnị, ndị ji aga mba. Ma na-asị gị dịka ị na-anọnyere anyị, ngwa soro na anyị gaa na soshal midia anyị. Ihe ị ga-eme bụ gịnị? Iletu anya gị hụ na enwere isi mbido Facebook, mana anyị nwa na-akpọ ya gịnị? Ihu akwụkwọ. Anyị nwekwa nwa nnụnụ na-agba ama nke unu na-akpọ Twitter, bịazie nwezie Instagram. Ihe anyị na-akpọ ya bụ ndị ọ dị ọsịsọ maọbụ nkenke. Echefukwala na Chineke nwere ihe o jiri kee gị. Ọ bụ ya mere o ji sị gị legide m anya. Ilegide ha ala m anya, ihe ụwa ga-adịrị gị na mma. Maka ọ bụ gị kere onwe gị. Ana m ekwu ya mgbe ọbụla na nkịta dị ndụ ka ọdụm nwụrụ anwụ mma. Maka chi ejiela ihe anyị na-echezi ịbụzi chi ofufo. Chi bọ ha ala, amara nke bụ nke. Ma nlatụ m ntị, egbula onwe gị. Agbanyeghị ọnọdụ ọbụla ị hụrụ onwe gị. Agbanyeghị ọnọdụ ọbụla ị hụrụ onwe gị, egbula onwe gị. Ọ dị nwa mfe, ma mgbe ụfọdụ ya adịghị ka ọ bụ ihe siri ike, o sighị ike. Isiokwu anyị ji taa, ọ na-asụkwa anwụrụ ọkụ ma bụrụkwa nke ji eje mba. Ọ bụ gịnị bụ isiokwu ahụ? Na-amụ ntị, ị ga-ama n'eziokwu. Don't give up. Don't give up. Ekwenyekwala. Ekwenyekwala. Amazighị m nke na ị gaghị ekwenye na nke na ị gaghị ekwenye. Mana ihe anyị na-ekwu bụ don't give up in life. Ekwenyekwala na ndụ anyị emela gịnị? Agwụla. Ọgwụbeghị. Ngwa ka m nye gị otu akụkọ. Ọ ka mepụrụ nwe emepụrụ. Ịhụla ndị na-asọ mpi ụkwụ. Agwa gị na ụdị ihe dị otu a ga-eme, ị gaghị ekwe. Ndị a na-akpọ Tottenham Football Club nke England, ha na ndị Ajax Amsterdam sọrọ ya bụ mpi. Mgbe ha bịara na nke ndị Tottenham n'ụlọ ha, ha ewere otu ọkpụ sụọ anya ndị Tottenham. Uche ha ga na-agwa ha na ha emeriela. Mana ndị Tottenham ekweghị eme gịnị? Ha ekwenyechaghị. Ha ekwenyeghị chaa na ọ ga-adị otu ahụ. Ịma mgbe ndị Tottenham biliri njem gazie na Amsterdam n'ụlọ nke ha bụ ndị Ajax, ha bịazie were otu ọkpụ goolu 3 chara acha were ya daa ya ndị Ajax. Ịhụla nọ na ha ekwenyechaghị, maka ọ bụrụ na ha kwenyere na mmeri dị n'elu isi ha, ha ga-abụ ndị meriri emeri. Ihe ahụ gbara na ngalaba ha gbakwara na ngalaba nke ndị Liverpool. Mgbe a bịakwara na Anfield, asụọ ya ndị Barcelona. Matakwa na ndị Barcelona gara na nke ha Catalonia ebe ahụ sụọ ya ndị Liverpool otu ọkpụ goolu 3 na-asagasa. Ha sị na ha emeriela, na ha bụrụla nke ibe. Mana ndị Liverpool nọ n'England na-asị anyị ekwenyechaghị. We don't give up. Mgbe ha rutaziri ihe mengene, ha sụọ ọnya ndị Barcelona otu ọkpụ goolu 4 nke ha na-asagasa. Ngwa gwazie m, ọ bụrụ na ha kwenyere na ndụ agwụla, gịnị ka ha ga-eme? Nke a ga-eme in life. Don't give up. Ọ gwụchakwala mgbe e gburu Fịọrọrọ, nkunu na-akpọ Winston Fịọrọrọ. Mgbe ọbụla e gburu ya nke ikpeazụ, sị gị pịọ na ọ gwụla. Mgbe ahụ bụ gị gba ama na oge agwụla. Ya bụrụkwa n'ebe ndụ dị, ọ bụ mgbe ọnwụ rutere, ọ bụ mgbe ị ga-ama na ụbọchị agwụla. Mgbe Kraịst bịara, ọ bụ mgbe ị ga-ama na ụbọchị agwụla. Gị bụ onye na-adị ndụ, ekwenyekwala. Enyekwala ohere ahụ. Ekwenyekwala.
maka gịnị inwe anwa kwenye a sịrị na onye ekwe gịnị chi ya ekwe amaghị m ụdị nke na-ekwe ma mụnwa abụghị ọma Afrịka bụrụkwanụ ndị si mbido ebe anyị n'ebe anyị si ewetara ya bụ oge amara anyị anaghị ekwe n'oge agwụla oge ka dị mgbe ọbụla chi foro bụ ụtụtụ onye mgbe ọbụla chi kere onye bụ mgbe chi chọrọ ka o kee gị m gwala gị na chi ejiela ihe anyị na-echezibụ gịnị ofufo ya ma na-asị gị ngwa were ukwu gị nye oche dịka anyị na-agbarịta ya bụ egwu biliekwa sorokwa m ga-agbarịa ya bụ egwu ọ bụrụ na anyị laghachite azụ anyị aba nke abụọ ya